ndị be anyị ụtụtụ ọma nụ anyị abịagokwa ọzọ na ụbọchị nke tata. Kedu ebe ị nọ na ya? Ọkwa n'isi mbido telivishọn ebe ife niile na-eme. Ịma na ọ na-aba anyị si ebe ife niile na-eme ọ dịka anya na-egwu egwu ebe enwelu ndị dịka ka gịnị ife anyị dị maka ya wee bịa bụ gịnị ife gbasara arụ ike mụ na gị ka ọ dịla anyị mma. Tupu anyị agaba n'iru ife anyị ji bịa maka ya tata gbasara gịnị, o nwere ofu mkpụrụ osisi anyị na-eli weli ya na-emegasị ife dị iche iche, mana anyị amarọ na enweli nnukwute ife dị omimi ya bụ mkpụrụ osisi na-enye anyị. Mkpụrụ osisi a wee bụrụ gịnị, akpọrọ ya n'onubo anyị achịcha mmee mmee ma ọ bụ gịnị beetroot. Ụfọdụ na-eji ya eme akụrụngwa mfe ndị oyibo a na-akpọ salad. Ahịfịa ndị ọcha agbakasị anya ebekasị anya eweli ya ghee na ahịfịa ndị ọcha ahụ were ya mee gịnị taa. Maka ya ka anyị ji bịa n'ụbọchị tata akpọrọ ya gịnị beetroot achịcha mmemme n'onubo anyị. Mana kedu onye gịnị ya nọkwa n'ebe a? Ọka nwanne unu nwaanyị nwekwa onye ọzọ lọlọ Ugombaisi mmiri nke mbụ na mbụ kabarụ na-etinye m ofu. O si na ọ na-ebutu ya na bụ beetroot na-ebutu ọbara mgbali elu. Nwaanyị wee kọwalụ m nwesị anya kọwalụ m ọfụma na m aghọtara. O sị m na onye ọbụla na-ata anya bụ beetroot nya achịcha mmemme ahụ na ọ na-ebutu ọbara ma ọ bụgodị na iji eme salad nya nri ndị oyibo ahịfịa ndụ ndị oyibo a na-abụ agwọkọsị ya na-ata na ụfọdụ na-eji ya eme ya bụ salad. A na-ata ya na ndụ. A na-ata ya na ndụ. Anaghị esi ya esi. Ada esi esi. Ụfọdụ onwecha ka esi eme. Ọ sị m na ịchọ imi ya ka ọ bụrụ ọgwụ ịkwọ ọnya akwọ ibechacha anyị kwọ ọnya ya na ya ibechapụrụ azụ ya kwọkodo ife ọbụla ọ dị ọlọgodo alọ ikuri ya. Ụfọdụ na-abịa emefe etinye ya mmanụ anwụ wee na-aṅụ ụtụtụ agbanye ya na mmiri gwọkọfa niile wee ṅụọ ya na mmanụ anwụ. Na ị na-aṅụ ya gị jekere ebe a na-enene arụ ifu na BP gị anwa bịa ọ bịago kwesị ebe ya dịfa kpọ normal ọma mgbago agbago ọhụ ya agbatu agbatu ifu na normal ka ọ dị. Nsị na mama ọkwa o wee kọwabazialụ m ife dị iche iche ọ na-alụ nke anyị kwesị imetụgasị aka n'ife onyonyo nke ụbọchị tata. Mana ndị be anyị ọ dị ka onwe ka o si dị gbọọ nwanne m nwaanyị. Tupu anyị ebupụtebezi anya rọpụtaba anya bụ nri maka na ọ bụrụ kwasọ ọbara mgbali elu maka ọ ya eje n'ime wee butuo oge ya ọbịa dị mma arụ ajụ ogo ime arụ ga-ajụ. Ọ bụrụ mgbe ọbụla ị nọla isi n'ime arụ na-acha gị ọkụ ka onye akpanye macha isi n'ime arụ nọọ o butuo oge mee ga-arụ ga-ajụ oyi. O nwere ndị ga-enwe ihe a n'ụlọ ha agaghị ama uru ọbara ha bịaghị were ga ree. Mgbe anyị nọ n'ime ime obodo o nwere ihe ndị a na-eweta mkpụrụ osisi a na-ewetache ibi na-eresi ndị ọzọ gị nwa nwee nwa agaghị akwa eri eziokwu maka na maghị uru ọbara eziokwu ya abịa gochere gị ya ọkachasị ihe dị ka ero ife uru ihe a bara ofu ụbọchị a ga-ekwu maka ya eziokwu. ọ ga-aka mma ndị ige ntị elu n'ụmụazị kịta famụ ife wee elu ha ligodi famụ ife wee elu. Ya mere ọ dị mkpa ịmaragodi na ihe awụ ihe ahụ gị chọrọ ka ọ bụzi na gị na ife ọ na-enye n'ihe ọ na-enye ya fọzia na ide elizia. Ọ dị ezigbo ọ dị mkpa ọnya ka anyị na-ekwu ọkachasị ụmụazị na-etopụta kịta ndị Igbo anyị ka ndị Igbo anyị aka wee na-agbaziri na-akụziri ụmụ anyị kafa wee malụ maka na a sị na anụ ekwulu mere okenye mana ekwu anụrụ mee gịnị mee nwatakịrị ọzọ dịka nwanne ya bụkwa gịnị ọ na-enye aka na-egwebinata ife a na-akpọ kansa nye ọya nri arụ a kansa. Mana o nwere ihe o nwere n'ime ndị oyibo na-asị ka vitamin ihe ahụ ihe na-enye aka ka ihe ọla gbasara kansa hapụ dị na amụwanye ọ ya eme nwe nke ọfịa ya ọrụ nke chọrọ ka ọmụwanye nke na-asị gbasazi ya ọ ga-ejikọ ihe ọ gaghị na-agbasazi ya. Ana m asịkwa ụmụ nwoke ịma na nwe nke a na-akpọ disease of the bone osteoporosis ya wụ beetroot ya na-enye aka rinne maka na nke a wụ nke onwe dị ka esi ṅụwa akụ ya na-aṅụ calcium a na-aṅụ ka e wee ṅụta mba mana nke iriri na onwe gị na iriri dị ka nri
ya na-akpọ supplement. Ya mere ile anya egbu ihe gbasara nke famasi mkpụrụ ọgwụ na nke ndị a na-erite na supplement a na-eweta na akwụkwọ nri a na-esi mkpụrụ osisi weta akwụkwọ nri akpọgasịrị ile anya na-adị iche. ile anya nke a na-eweta na mkpụrụ osisi na-adị iche. Ọ na-adị iche. Ọ naghị enwe nke ya si rie ya ọjọọ ma irife ego ya oke. Ma ile anya nke a na-eme mkpụrụ ọgwụ onwe ka ya esi ṅụọ ṅụferie ya onye gị nsogbu. Mgbe ka ya esi ṅụọ ya karịa ka esi dere gị ka ị ṅụọ ya enwee nsogbu. Eziokwu. Mana ka ịkwana ọ ga-egbochi gị ile nke ma na irie ya ọ nọkwa n'ụlọ gị ị ga-aba na nkwu weta ya ma ị ga-aga na mkpụrụ osisi weta ya iri ya ka o nyere gị aka ka o nwee ike ime gịnị imere gị ọkpụkpụ gị ahụ hapụ inwe nsogbu. Maka na ihe megide mee nsogbu ihe ọkpụkpụ ha gaa jụọ ndị o metụrụ ka ọ na-adị a na-akpa gị aka n'ọkpụkpụ a na-akpa gị aka na a na-agwọ gị ya ọ na-aba gị na brain ofe ya na-abịa n'isi na-achọ ịkpa gị aka ka ọ nọọ ibe gị sọsọ mgbe ọbụla ịgwọtọrọ ofu ebe nwere ọnụ jezuo obodo niile onwere nke ihe ekuni were ọkpa ije nọọ anya gị ifu ofu ebe anyị nọ ka ihe adị wee fụzụ ụwa niile ofu ebe anyị anọ ka ihe dị wee jezuo ebe niile ofu ebe anyị nọ ka ihe adịkọ ife niile mere ebe niile n'ụwa niile n'ime ekuni mana ọ bụrụ na ị bụ onye na-aṅụ mgbochi dị oke mkpa. A sị na prevention is better than cure. Ka anyị na-ekwu ihe gbasara ihe ọla ga-egbochi ya mere ọ ji wuru oke na ọrụ anyị hụ na anyị ga na-ekwu achọpụta mkpụrụ osisi dị iche iche akwụkwọ nri dị iche iche ụzọ dị iche iche ga-esi gbochi ọrịa kara anyị mma kara isi na ị na-arịa na-agwọ na-atụfusi ego ihe magoro na ihe ị ga-eme n'ụbọchị taa ọbịa n'iru ọ dịrị gị mma karịa na ị na-eri na ọ na-atọ gị na ị na-eto okorobịa ma ị na-eto ọgbọbịa ị na-eri ihe ikwesịghị iri maka na ọ na-atọ ụtọ emechezie nna ọzọ dịka nwanne ya sịkwa na ya bụ ife na-enye ike gboo na ọ na-eboost energy na ọ na-enye ike na ifugoni ya nọ ọ bụghịkwa nke na ala ọlọsị asị ọkwa m ọkwa ife ọ na-alụ ka nna ya mere o ji egbochi ihe gbasara nke a na-akpọ dis prostate cancer maka na ebe ụmụ nwoke ụfọdụ ụmụ nwoke na n'ebe ha na-achọ ka ha ṅụọ n'ihe ga-eme ka ha dịkwa ka nwoke nwetazi ihe ọjọọ ọ kara gị mma ọ kanụ mma na ịgazi ga wetakwanụ mkpụrụ osisi a na-akpọ beetroot tawanụ ya inwe n'ike ahụ ịtacha anya ịṅụọ ọnya aṅụgbọ tacha anya ịkwọ ya akwọ were mere ihe a okpochara ya ime arụ gị niile were n'iko gị na-aṅụ a kara gị mma a ga-agakwa n'ihu nakwa ekwukwe ụfọdụ ihe ndị ọzọ ya ekwutọrọ ihe dịka gịnị onwe ihe zara aza ndị oyibo na-asị na gịnị inflammation onwe ka isi daa ma onwe ka ọkpụkpụ si gbagherie ebe ahụ aza ihe ịwụtara ihe ọwụ weregoro mkpụrụ osisi a were na-ata ọ ga-enyere gị aka ka ihe ahụ zara aza mee gịnị kutuo ka ọ hapụ isi ebe a maka na ihe a na-ekwu ọ na-enye aka gbazaa ọbara sụkọrọ asụkọ ihe ndị ahụ mara ga-asụchi ka ọbara si agba maka na mgbe ahụ ihe ahụ zara gị o nwere ka ebe ahụ si chọzi ikpochi mana ị na-ata ihe ọ ga-enye aka mee gịnị ka ọ na-agba ọbara ahụ na-agba ka osi isi agba nyekwara gị aka ama na o nwekwara ihe ndị ọzọkwa uru ndị ọzọ mkpụrụ osisi a na-akpọ beetroot bara lọdụ ugomisi mmiri ngwanụnụ nyetụkwa anyị olu ọzọ dịka nwanne ya ndị be anyị bụ gịnị ife ọ na-abụ mmadụ lichaa anya sị na nne ya gbadara na oku ya eko ịma na ya bụ achịcha mmemme a na-akpọ beetroot na-enye aka ime gịnị ịgbaze nri niile dị gị na-arụ gbazenye ọ bụrụ nke ya aba n'afọ ọ bụrụ nke ya aba na mgbụrụ afọ ọ bụrụ nke ya enye aka dozie ọ bụrụ nke aya tinye na mba gị bụ kidney wee si ya wee jebe ebe ihe ejepụ ya na mposi o were ya ba ọzacha gị ọ na-enye aka n'ime gịnị n'ifu na nri gbazesi n'ime arụ gbaze ịga hapụ ịnọ kwakọrọ gị n'obi maka ụmụndụ na ha richie na sinọka na hebe ha na-aṅụ mmiri na sinọka na hebe n'oku ya eko mana ịma na ọ nwee ndị ya bụ tupu fe eribe nri fa aṅụgodi mmiri fa ṅụrụ mmiri a nri ya agbadafa ụmụ ihe anwa ọ bụ na onye na-aṅụ beetroot ị na-eli nri ọ na-agbazi ozugbo